egwu oyoko Igbo mmanụ Sulugede bụ egwu mmụọ sayeyo umimbo ya Igbo bụ Igbo na Senegal egwu oyoko Igbo mmanụ Sulugede bụ egwu mmụọ sayeyo umimbo ya Igbo bụ Igbo na Senegal Kam jekene umimbo ya Igbo bụ Igbo na Senegal Gbazuaguigbo na mapialo ya ka kam jekene umimbo Igbo bụ Igbo na Senegal Delivi na Apama kam kene umimbo Igbo bụ Igbo na Senegal Emenye n'ọkụ umimbo konwube Igbo bụ Igbo na Senegal Nye Gbazuaguigbo nwe gwati Delivi na Apama nwe banoke chukwu nwe gwachi mụtala ọfụma egwu ọma ka mụ ji bịa n'o ịgba mmụọ ka mụ ji bịa n'egwu egwu m na-etili umimbo ya Igbo bụ Igbo na Senegal Igbo bi na America bụ eziokwu Igbo bi na London nọ bụ nnene ụmụ Igbo bi na Malaysia kemalo Igbo na Senegal Igbo bi na Dubai bụ eziokwu Igbo bi na Jakarta nọ bụ nnene ụmụ Igbo bi na South Africa kemalo Igbo na Senegal Kam jekene umimbo ya Igbo bụ Igbo na Senegal Gbazuaguigbo na mapialo ya ka kam jekene umimbo Igbo bụ Igbo na Senegal Delivi na Apama kam jekene umimbo Igbo bụ Igbo na Senegal Emenye n'ọkụ umimbo konwube Igbo bụ Igbo na Senegal Haba Kedu ebe ijelu ma ịbụrụ Igbo Kedu obodo ijelu ma ga bụrụ Igbo Obodo ijelu ma ga bụrụ Igbo Malụkwa na agwọ nọ n'akịrịka Malụ na agụ batala ọbịa Malụ na agwọ nọ n'akịrịka Igbo na-asụ ọbịa ọbụla ụzọ Igbo na-asụ ọbịa ọbụla ụzọ ọkwenụlịa ụmụ Igbo mma mmanụ ya Igbo bụ Igbo na Senegal na mapialo ya ka njebe Senegal kanje kene ụmụ Igbo kanje kene Igbo bụ Igbo na ụnọ aiwene kene Mr. Collins Chukwukere Osiwu Obuere ụzọ 1 of Achimbieri CEO Perfect Link Limited na London, United Kingdom Nyanoli Akuya Lolo Chizi Odo Chukwukere Osiwu Nwanyi Mobidia Onyoma London ka isi eje Kanje kene Ọkwa ka nwa bụ eze na London Onyoma n'isokwa Canada eje Kanje be isi ala ngwa Kanje kene li odogwu na ụnọ Chief Chika Chima aka Asorok CEO Ultimate Oil and Gas na gị sokwa na member of the Car Pioneers na nwoke na-elele ọlọ yo Jennifer Chima Odioko number Asorok Holdings Nigeria Limited Dealers and suppliers of kitchen utensils Order number 28 Jubilee Road Aba the golden son of St. Cyprian Anglican Church Umuojiomukwu Obuere ụzọ one of Mbutukwu Isiala Ngwa
ọkwa gị bụzi founder BOT chairman ọha ngwa welfare Dakar Senegal. Ọrọzi gị bụ founder BOT chairman Abia State Forum Dakar Senegal, coordinator Abians in diaspora Malaga in Spain, Aso Rock worldwide. N'onumu kenelio onye ọya adịlị mmanụ. Ka ejebe isu njaba, ka eje keneli odogwu na ụnọ HRM eze ọdịnaka Chukwu ji iwu eze ọdọnkọ na Senegal. Ị natara dike mma n'isu njaba karịa na Houston, Texas. Ọkwa gị bụzi CEO Mitch Car Houston, Texas. Gị na Oliakụ Inu Ugwueze Ifeanyi nwa Chukwu ji iwu osodi eme ndị anyị ka aka a na-abara anyị mba ka njuke na ajụjụnụ. Asị m na ị ga-adị ndụ wee ka nka Odonko Kingdom in Dakar, Senegal. Onwelu ndị Senegal ji eje iwe ka ndị keneli odogwu na ụnọ Elder Michael Ogugua Chief afọ nwa Ilotanna. Ọkwa gị bụzi CEO Mixin Worldwide Limited and Michael and Sons Michael Concept International PLC. Ọrọzi gị bụ founder, ex-president and patron Anam Progressive Union Dakar, patron Omambala Progressive Union Dakar Senegal, president Cycle of Friends Social Club Dakar Senegal, 3 times president of Anambra Progressive Union Dakar Senegal. Nyana Oliakụ ya Pastor and Lolo Tina Michael Ogugua, member of Dakar Pioneer Dakar Senegal. Mr. Ifeanyi Daniel aka Udogachi Igwe Han Marista na Dakar Senegal, chairman Agwata Progressive Union Dakar Senegal. Nyana Lolo Veronica Ifeanyi Daniel Achalugo Udogachi, son of late Mr. Daniel Ndubisi aka Ikonye Jama of Ngo Village, Igbo Ukwu, Agwata Local Government, Anambra State. Nyana Lolia Ezinne Caroline Daniel Ndubisi. Nondi oga adịlị mma. Ka nkene His Royal Majesty Eze Gabriel Chimere mma Nyalia Mwamba Ikenga one of Obulo Ochogo Onwa one of Nato in Umunoch local government area. Onwa Nkizizi of Ugu na Mbakala Osisi Onwa Ngwa Eze Chimeremma one Chimeremma Kingdom Eze Abia na Dakar Senegal. Ikenga one of Abia State Dakar. Ọrọzi gị bụ founder Nato Development Union Dakar Senegal, founding founder Umunochi Progressive Union Dakar Senegal. Osim Kenelia Oliakụ ya Lolo Ifeanyi nwa Juliet Mba Ugochinyere Onwa, CEO Gabito Global Resources Limited. Nigadio Chimeremma Kingdom Worldwide. Na Chukwu ga-edube ya ọfụmanụ na ịga na-eje na bata. Igba mekeneli Mr. Emmanuel Chibuike Demian, CEO Hotel The Capital Dakar Senegal, Capital Restaurant Dakar Senegal, Capital X Dakar Senegal, and Capital Travel Agency Dakar Senegal, a member of Igbo Union in Dakar Senegal, a member of Imo State Assembly in Dakar Senegal,
a member of Nigeria community in Dakar, Senegal. Gbazuaguigbo member, Confidence Friends Club, Dakar, Senegal. Ginoli Akoyenu, Mrs. Nkechi Perpetual Chibuike Demian, aka Adugo Capital, from Isu in Imo State. Ndị ọma na ọ ga-adịrị gị mma. Mwenekene Dr. Frank Chima Lawrence, onye isi ala Igbo, odogwu na mụ kenele yo. Tradition and Custom Herbal Roots Scientist, CEO, Sacha Roots Brandy and Wine Nigeria Limited, and his Lolo Chioma Frank Chima Lawrence, Ajarugo, onye isi Igbo, odogwu na mụ kenele enu. Okwachi New GRA Achimbieri in Mbito Local Government, Owerri, Imo State. Onye ọma na mụ kenele yo. Kamde kene umimbo hey Gbazuaguigbo na mapialo yaka. Kamde kene umimbo Delivery na Apama. Kamde kene umimbo Emenye n'ọkụ umimbo konwuve Kamjebe Imo State. Kamje keneli odogwu na ụnọ. Mr. Anselm Okalam, Talk and Do, Ambassador of Mbise 1, Dakar, Senegal, Importer and Exporter. Gbazuaguigbo member, Pillars of Dakar Pioneers, Dakar, Senegal. Ezigbo nwa afọ Imo State. N'isi m keneli lọlọyi Asta SY Okalam, agụ nwanyị na Dakar, Senegal. Nọ ya adịghị mma. Igba meje bụ ọka South ka nje keneli odogwu na ụnọ. Mr. Innocent Kenechukwu, aka Kenzo Worldwide, onye ọma Kenzo Paris. Gbazuaguigbo member, Patron G7 Club, Bamako, Mali. Chairman Chief Executive, MK Corporation, Fashion and Designers. Chairman Chief Executive, Kenzo Cars Worldwide. Gbazuaguigbo Chairman Chief Executive, Kenzo Logistics. Ọka South Kiseje. Nyanoli Akuya, Lolo, Mama Odara, aka Mama Chikamso nwanyị obiọma. Ndị ọma na ọ ga-adịrị mma. Ka njebe Enugu Steeti n'Eziagụ. Ka nje zutela odogwu na ụnọ. Chief Hems Ike, ọhaneze ndị Igbo na Dakar, Senegal. Eziagụ ka isi ejenu. Abana Auto Mercedes Benz import and export of all kinds of motor spare parts. Member of Dakar Pioneers in Dakar, Senegal. Nanoli Akuyamo, Beatrice Uchechukwu, Omobidie. Achalugo nwanyị ọma na ọ ga-adịrị mma. Mr. and Mrs. Chinedu Tidoso, aka Columbia Master in Dakar, Senegal, CEO, Aspentizi Cosmetics Nigeria Limited, from Amasangugu in Ikeduru, Ega, Imo State. Nyanoli Akuyanu, Lolo Chizoba, aka Udozi Akuna Columbia, Imo State Kiseje. Asalugo nwanya ma no gadele mma. Na meje bụ obodo ọlụ. Kamje keneli odogwu na ụnọ. Chief Chijioke Paul Uzezie. Nna Yelugo 1 of Olu Kingdom. Nna Yelugo 1 of Umuololo Kingdom. Nna Yelugo 1 of Abia State. Ezimbieri ka isi ejenunu na Mbitolu, Imo State. N'oge bụ the second chief, Lord and Warlord of Katanga Mutenga, aka Igbo Brothers International,
member and vice president of Dakar Pioneers, CEO of White Money Music, DK, Nana Loliano, Lolo Blessed Paul Uzozie, Onuneze, Obidie, Namu Kenelio, Namabialo Yakanava Guata, Kanjas Telo Doguna no, Mr. Ikenna Chibuzo, Nneke, Otatarumu One na Dakar Senegal. Nanoli Akuya, Lolo, Ebubobi, Nneke, Omeka Die1 na Senegal, CEO, Soccer Holiday Inn, Nightclub, member and treasurer of Dakar Pioneer in Dakar, Senegal. Agwata Kiseje, Kanje Bobo Dimo State, Kanje Keneli Odoguna no, Chief Chigozie John, Gbazuaguigbo, one of Isunjaba, Imo State Kiseje, Gbazuaguigbo CEO, onye na Buriu the change. Zigibu CEO, onye na eCash, President onye na Football Club in Dakar, Senegal, aka onye na onye ego. Isim Keneli Oliako inu, Lolo Ogochukwu Christiana John, Udoziako onye na eCash, Udoziako na mu Keneli yo, Nosim Keneli anu, Eziboto nwa, Master Ikemba Golden John, onye ọma ga-adịle mmanụ. Osim Keneli anu, ndị dị na-azụ afianu na Dakar, Senegal. Ọkwa ndị ojibilio. Onye na worldwide, Imo State ka isi ejenu. Onye na onye egonu, eCash, n'isobili. Kanjebe Nimbi Itolu, n'Imo State, Kande Keneli Odogwu na ụnọ. Mr. Iwunze, Uche Nelson, aka Uche Mbaye na Dakar. Enyi Udo ka mmanụ na Dakar, Senegal. A music promoter na Senegal. Member and provost of Dakar Pioneers. Founder of Dakar Pioneer in Dakar, Senegal. Mbieri Mbitolu, Imo State. Kisi Ajenu. Isim Keneli Lolo inunu. Mrs. Iwunze Mary Blessing, Ogade Mwanwokoronu, Eze Nwanyị, Enyi Udo ka mmanụ. Osim Keneli anianu, Iwunze Iji, Aja. Osim Keneli anwanianu, Sister Mrs. Iwunze Nwakego, Precious, Ọnụ Iwunu. Nana Pastor Iwunze Stanley Chibike, Sinkenelia Mr. Iwunze Nkemakolam, Nana Mr. Iwoha Sunday Kinsley, Yezinu Mianu, Sinoga Adile ma. Kanje Keneli Odogwu na ụnọ, Chidi Solomon Iwondo, Director Solomandas Limited Nigeria, Solomandas Place and Solomandas Kitchen in Dakar, Senegal. Gbazuaguigbo the traditional Prime Minister of Donko Kingdom, Dakar, Senegal. President Ikeduru Progressive Union, Dakar, Senegal. Isim Keneli Aloliano, Adora Christiana Chidi Wundo, aka Adajife. Omalobi dia nwanyi ọma na mu Keneli yo. Kanje Keneli High Chief Bereme Ochendu, Chinemere gbapụrụ mmiri na desert in Donko Kingdom. Vice President of Mbise Improvement Union, Dakar, Senegal. Onwa Mbise 1 na Dakar. Osim Keneli anu, Godfather anu, Chief Ethelbert Agujiegbe 1 na Mbise nu. Oswa USA kisi ajenu.
Osim keneliano ezi nwanne enu Chibuzo Bereme na nkeneli ezigbo ọkụ ya ka anụnụ Blessing Ugochukwu Ugwu batara mmiri ego isi enu 1 na Mbaise onye ọma na Dakar ka isi ejenu ka Chukwu Olise gozie mmadụ niile nu ndị ọma ụmụ Igbo ọ ga-adịlị mmanụ ka nje ebe n'Ugwu steeti o ka nje keneli odogwu n'ọnwụ Chief Obumna Ogbuefi uru dị na Chukwu 1 na Ninyi Ochilozwa na Dakar Senegal Abatibul na Turkey Managing Director Obum Edit International Limited Importer of Turkish Security Dogs CEO Obum Farms na gị bụkwa member of Decent Club of Nigeria gị bụkwa member of Enugu Association in Turkey Osim Kenelia Oliakiano Lolo Ada Obum Omasili Abati na mụ keneli yo Abati na gị si mụ keneli Igwe Dr. Sunday Nwozo oke mmiri nke izizi na Ninyi n'Enugu steeti Odezuru Igbo na Abuja kenele m lọlọị Joy Nwozo Enugu steeti ka isi ejenu ndị ọgbọ ga-adịlị mmanụ tambuli gba ka nje bọọlụ ka nje keneli odogwu na ụnọ Chief Akụkwesịrị 1 n'ọlụ ọrụzi gị bụ ndị aba kabinet tifu na Dakar Senegal Mr. Stephen Ikechukwu Ngoka onye ọma na m okenele ụmụ dara egwedu na njaba ka isi eje isi m okenele gị lọlọị ozikwa ọjọ ugo nwanyị ọma Mrs. Nketi nyere Ngoka onye ọma na m okenele Dealers, importer and exporter of all kinds of foodstuffs and cosmetics na gị na-atụnatakwa wivon ya na attachment wefu ụmụ nwaanyị be anyị ga-achọ mmanụ Power of Etiquette Club of Nigeria onye ọma na onume ekene yinu ọfọ ka mụ na-agọlụ ụmụ Igbo na Senegal na anyị ga-adịlili kechi maka na echi ada agwụ one n'ụwa o maka na echi adị agwụ one n'ụwa o ụzọ enyo ga-adịkwa ụzọ mmiri o maka ụzọ mmiri a na-echi one n'ụwa o Lilivi na Apama na mụ keneleba Ivuli Gbazuaguigbo na mụ keneleba Atika mụ si eje na mụ kenelu ndị Igbo banyo na Senegal n'oge adịlịba mma o ndị ọma na mụ keneleba o egwu oyoko Sulugede bụ egwu mmụọ sayeyo umigbo ya egwu oyoko Sulugede bụ egwu mmụọ sayeyo umigbo ya ka m je kene umigbo ya Gbazuaguigbo na mapialo ya ka m je kene umigbo Delivi na Apama ka m kene umigbo